Gọọmenti Anambra steeti enyego ntụziaka nyegara ndị niile nwere ụlọ olili na ọṅụṅụ nakwa ebe a na-anabata ndị mmadụ ka ha bịa debanye afa ụlọ olili na ọṅụṅụ ndị a. A gwakwara ndị akwụkwọ ha ji nweta ikike laịsensị megoro ochie ka ha bịa gbanwekwa anya. A sịrị na nke a ga-eme ka a mara ọnọdụ ọnụọgụ ha nọ. E kwuru na ọ bụ naanị N2,000 bụ ihe a chọrọ a ga-eji mee nke a nwetakwa akwụkwọ ikike. Kọmishọna steeti a na-ahụ maka ọdịnala ejije nakwa ebe nlegharị anya Maazị Don Onyenji kwupụtara nke a n'oge ha nwere ọgbakọ ya na ndị nwere ụlọ olili na ọṅụṅụ bụ nke e nwere na Dorakụnye Women Development Center Ọka. Emmanuel Chigbata nọ ebe a weta ozi a ka anyị sonyere ya. Ya bụ ọgbakọ gbadoro ụkwụ n'igwu ụlọ mkpọrọ akụ ọnụ na steeti a dọbatara Kọmishọna Homeland Affairs Chief Chikodi Anara nakwa onye bụ onyeisi Anambra Internal Revenue Service Maazị Richard Madiebo. Maazị Onyenji nwere mwute na ọtụtụ ụlọ mkpọrọ akụ akabeghị gbata ikikere ha ji arụ ọrụ nakwa idebanye aha ha n'ebe ha kwesịrị idebanye ya ma kwue na ọchịchị gọvanọ Soludo agaghị anabata ya. O kwuru na a ga-enwe ụlọ ọrụ na ọdụ ụgbọelu nke Anambra ebe ndị mmadụ ga na-amata ọtụtụ ụlọ mkpọrọ akụ enwere na steeti a nakwa ebe dị iche iche a na-elegharị anya. Ọ gbakwuru ndị nwere ụlọ mkpọrọ akụ ka ha na-akwado gọọmenti ji fụ na ahịa ha na-aga n'ihu. N'akụkụ ya ka Kọmishọna Homeland Affairs Chief Anara kpọkwuru ndị nwere ụlọ mkpọrọ akụ ka ha na-enye ndị ọrụ nchekwa akwụkwọ ha ji arụ ọrụ ụbọchị ọbụla. Ọ ga-abụ enwe ka esiri nwee ihe mberede ka e wee nwee ike gbatara ha ọsọ enyemaka. Chief Anara kwuru na nchekwa ndụ na akụnụba bụ otu ihe dịkarịsịrị ọchịchị a oke mkpa. Onye bụ onyeisi Anambra Internal Revenue Service Maazị Madiebo kpọkwuru ndị nwere ụlọ mkpọrọ akụ ka ha na-akwụ ụtụ isi ha. N'akụkụ ya, otu onye eji okwu ya agba izu na ya bụ ministri nke Culture, Entertainment na Tourism Maazị Chidi Kanu kwuru na dịka o siri dị na iwu nke ya bụ ministri, ikikere o ji arụ ọrụ bụ nke a ga-emechi. Otu onye nwere ụlọ mkpọrọ akụ Maazị Chigozie Legharịa kpesara na ego ha na-akwụ n'ụtụ isi nakwa ụgwọ dị iche iche bụ nke riri oke nne, ebe Comrade Oke Uche kpọrọ okwu ka iwu gbasara ụlọ mkpọrọ akụ bụrụ nke ga-eru ha aka. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.